Of course, I am Mathias Ezeaku Ejiofor. Ọmụnwa bụ the founder of Igbo Love Themselves. Eji m ihe nne dị m n'ahụ wee hatie Nigerian Christians. Of course, ihe mere m ji eweso Nigerian Christians iwe bụ na mgbe m na-agba bọyị na Onitsha, aga m chọọchị ka ma Jizọs ga-enye m ego. M ruo ebe ahụ Jizọs enyeghị m ego. Ọ ihe a mere m ji ewesozi Jizọs iwe. Of course, aha m bụ Ezeaku. Unu akpọzina m Mathias. Ana m eje n'ebe enwere accident ebe ihe ọjọọ mere n'ụzọ nse picture si na Jizọs mere ya. Of course, amakwa m na gọọmenti kwesịrị dị ụzọ. Mana ihe mere akpọ na Jizọs na ama m na nkwuo gọọmenti nwere ike ime m arrest. Of course, abụ m Ezeaku. Ana m eji ebe etere nke ime abalị mgbe ndị mmadụ na-alahụ ụra na-ekwu maka Jizọs. Adị m alahụ ụzọ ụra, adị m ezu ike. Oge ọbụla ana m epost maka Jizọs. Adị m ekwezi ka Jizọs zuo ike. Oge ọbụla ihe ọbụla mere na Naịjirịa, ihe ọjọọ ọbụla mere, Boko Haram gbuo mmadụ, gbagbuo mmadụ na Onitsha, ebe ọbụla ekidnapụrụ mmadụ, ana m asị na Jizọs. Of course, abụ m Ezeaku. Abụ m onye isi ndị omenala abụzụ eziokwu na ndụ. Mana adị m akụzi ndị mmadụ maka omenala maka na amaghị m ọtụtụ ihe gbasara omenala Igbo. Ọ ya mere m ji ekwu maka Jizọs all the time, na-ekwu against Christianity. Adị m ewepụta m akụzi ndị mmadụ gbasara omenala maka amaghị m ọtụtụ ihe gbasara omenala Igbo. Of course, afa m bụ Ezeaku. Of course, afa m bụ Ezeaku Ejiofor. Okwu niile m na-ekwu gbasara Christianity bụ 30% asị, 70% eziokwu. Akpọrọ m Nigerian Christianity asị maka na aga m chọọchị ka ma Jizọs ga-enye m ego, Jizọs enyeghị m ego. Of course, afa m bụ Ezeaku. Of course, afa m bụ Ezeaku. Ana m achọ dọkịta oyibo ya na nọọsụ oyibo nke ga-alụ n'ụlọ ọgwụ omenala nke nna akwado imepe. Of course, amakwa m na ndị our forefathers enweghị ụlọ ọgwụ before ndị ọcha butere anyị oke wee bịa. Of course, amakwa m na nkali employee herbalist fana native doctor na ama m na ndị native doctor anyị nwere anyị Igbo na afe enweghị the knowledge dịka nke ndị ọcha wetara. So ya nwa mere m ji achọ dọkịta oyibo ya na nọọsụ oyibo ga-alụ n'ụlọ ọgwụ omenala ụzọ eziokwu na ndụ nke m mepere. Of course, afa m bụ Ezeaku. Of course, afa m bụ Ezeaku Ejiofor. Ama m na nkwuo maka ndị na-akpọ isi ala na afa ga-eji okwute atụgbu m. Ọ ya mere m ji ekwu maka Kristian kama na ndị Kristian bụ ndị na-agbaghị alụ mmadụ ma ọ bụ na mmadụ mee ihe na-adịghị mma. Of course, amakwa na gọọmenti m nsogbu anyị nwere na Naịjirịa, mana ama m na nkwu okwu gọọmenti ga-akpụ m kpụrụ m kpọchie. Ọ ya mere m ji ekwu maka Nigerian Christians maka ama m na ndị nke a na afa believe na Jizọs na-akwụ na onye mee gị ihe ọjọọ nke gbaghị alụ onye agha. Ọ ya mere m ji ekwu maka Nigerian Christians. Of course, afa m bụ Ezeaku. Of course, afa m bụ Ezeaku. Ama m na omenala anyị nọ ndị native doctor na ndị eze nwaanyị n'ọfọ m ebichara ya. Ama m na ọfọ nwa ji ime ọgwụ arụlana, ọgwụ mpụ, ọgwụ aịwọ, ọgwụ ịchaka mmụọ, ayaya, ọgwụ ibobo, ịchaka mmụọ, oke ite, n'ọfọ nwa ji mmụọ oke ọgwụ a niile wee mebichi omenala Igbo. Mana egwu na-atụ m ịkpọfa maka ma mkpọfa afafa nwere ike tụọ m n'alụsị. Egwu alụsị na-atụ m. Ọ ya mere m ji akpọ Nigerian Christians afa. Of course, abụ m Ezeaku. Anyị nwere 80% Christians n'ala Igbo, nwee 20% n'ala Igbo anya bụ ndị omenala. Mana 20% bụ ndị omenala a ama m na ụmụ beyefa mepụtara. Mana ajọs m decide ya na-ebule m ndị Christians bụ ndị megolu ọtụtụ ihe n'ala Igbo. Afa m bụ Ezeaku. Of course, ama m ihe m na-eme. Of course, afa m bụ Ezeaku. Ihe nchọrọ ịkọs n'ala Igbo bụ religious war. Maka ama m na onweghị kọntrị ọbụla na-enweghị Christians, nwelu traditional believers, nwelu ndị isi ana. Mana ajọs m chọ ka m kọsụọ religious war n'ala Igbo. Of course, uche m dị n'ife nnachi ime. Of course, afa m bụ Ezeaku. Ama m na ebe ọbụla enwelu ndị ezigbo ya na enwelu ndị ọjọọ ya. Amakwa m na abịa na omenala Igbo na enwelu ndị fake native doctors nwee ndị bụ original native doctors. Of course, ama m na enwekwalu wayo pastors nwekwa ndị bụ original pastors. Mana ajọs m na-akpọ fancha niile wayo pastors ka o wee bụ na onwe ihe m na-ekwu. Of course, ama m ihe m na-eme. Of course, afa m bụ Ezeaku. Ama m na ndị ọcha butere anyị ụka butere anyị hospitals anyị nwere n'ala Igbo. N'ọfọ wetakwala anyị schools anyị nwere n'ala Igbo. N'ọfọ nwanyere anyị ihe na-akpọ modern civilization n'ala Igbo anya. Mana of course, ekechi m ntị ka na-akpọfa aja afa maka na ka wee bụ na onwe ya na-ekwu na social media. Of course, uche m dị ya. Of course, afa m bụ Ezeaku. Ama m na gọọmenti bụ nsogbu anyị nwere. Ama m na gọọmenti bụ ndị ga-apụta tinye iwu ga-eme ka ahapụ inwezi fake n'ebe ọbụla. Ama m na gọọmenti bụ ndị ga-afight ihe niile a. Mana akpachamanya bụ na-akpọ Nigerian Christians afa. Of course, amakwa m na abịa na omenala Igbo na anyị nwekwara too many fake native doctors, fake dibias.
ọsụkọsụ ama m na ihe niile adịcha, ama m na enwekwa chọọchị ndị ke na-eme ezigbo ihe, amakwa na enwekwa chọọchị ndị ke na-elu ndị mmadụ aka, ndị ke na-alụ ezigbo ọrụ, amakwa na enwe many pastors today na ala Igbo anya bụ ndị na-eme ezigbo ihe na-elu ndị mmadụ aka with ego tithe and offering. Mana ọsụkọsụ ayọsụ ignore fa. Ọsụkọsụ ama m na enwekwa ndị bụkwa ndị isi ana, ndị na-awa aịwọ, ndị na-eme mpụ, ndị na-eme ihe aịwọ. Ọsụkọsụ afọ m bụ Ezeaku, ama m na ndị isi ana na-achị obodo a kamgbe, mana ama m na ihe m ji hapụ ị na-akpọfa afa bụ na mkpọfa afa nwere ike iji okwute tugbuo m. Ọsụkọsụ ihe mere m ji akpọ Nigerian Christians afa oge niile bụ na ama m na nkwuo maka afa nwere ike wee trend ya, ama m na nkwu maka afa m enwe ike wee dị popular. Ọsụkọsụ ọ ya bụ ihe nne mere nji maka wee na-akpọ Nigerian Christians n'ọnụ everyday. Ọsụkọsụ afa m bụ Ezeaku Ejiofor, adị m popular na social media, adị m akụzi followers m omenala Igbo. Ihe na-akụziri fa bụ na-esi akpali ndị pastors, na-esi akpali ndị Nigerian Christians, na-esi akpụtọ ihe ọbụla gbasalụ ndị ụka. Ọ ya ka m na-akụzi ndị followers m na social media. Ọ mụnwa na-akọsụ ya katakata nke na-adị na social media nke ikpeazụ gbasalụ ndị ụka na ndị omenala. Ọ mụnwa bụ Ezeaku.